Gịnị mere ị na-echegbu onwe gị otu ị ga-eji wee site na mmehie pụta? Jizọs rapụrụ oche eze ya n'eluigwe wee bịa n'ụwa tọgbọ ndụ ya nwa n'eluigwe. Naanị ka e wee site n'ọbara ka ọ wụsịrị n'eluigwe gbaghara gị mmehie niile. Gịnị mere ị na-echegbu onwe gị? Ọ bụ na ị maghị na asị na mmehie gị ga-acha dịka uhie uhie, na Jizọs ga-eme ya ka ọ dị ọcha dịka ajị ọcha? Ya mere kwupụtara Jizọs mmehie ugbu a, kpọbata ya n'ime obi gị. Ọ ga-agbaghara gị mmehie gị niile, ọ ga-asacha gị, nye gị ike ka ị wee ghọọ nwa Chineke. Haleluya. Ọ bụ gịnị mere ị ga-echegbu onwe gị?